Hello. Good afternoon, sir. Yomboge Biaba. Okay, man, you have a man back up on social media in Nganiru, Megan Taffy. Telephone Nana, I can't be out of the maso. Come on, come on, Toniki. Come here. Biko chere ka m bịa bishop Chere na gịnị mere? Eyi bụba akwa na mbụ. That's when he get what out of Bianca Biachim Otoke. Eh? No, sir. Mba, mamu. So this why eating and a bedding gang. And when anything you back here. It's not na Lagos, so. Oya Lazo, Obara, grass cutter Lazo, Lazo. Asking Lazo, go back on him. Ala chalamaz. Akaba honko ganya. The way for Nana, like a lamas, my honko ganya. Okay. Okay, for chamo. Bishop, chere kwa. Enough. The way for now, like a so if you're not ready to bring you down here, I'm not joking. No. Come on, Prodia. What's happening? Prodia. Who told the Nokarula? Te panage mejala. Ngotage. They wanna who get for Tababi Woku. I say stand there. Stand there. Oh, then they do tell the no a developer. Na bingo. Turn asoge. Look at it. As I get on, as I get Prodia. Look at. It's na be loge evru bill. Evru ke bill butro nya be loge. Enwe nga ga kuturu na hoge. Give ra ho toki akparaga. Turn odia. Toro peje to imoto. Turn odia. Pro dia. Pro. Asige pro. Let's start here. Kwa start yo egbe nto bianga bia nom nam Nhochala gana. Kege yicha slab ties amana na toilet. Mweden gosi koko. Mweden geek gaga patana se were mere guy. Enwere ge pa yanga. Es mega turn na prof mana. Turn all the wire front na wall. Telege yicha board draft azuga. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. And watch it ya get back. You just know what ya taku share the for what? Subscribe or for this place. Don't forget to call the number on your screen. Let's go so that you can see the whole cards we have. Much love. Excellent JNC Autos.
Nyafum Bishop. Aha gị. Afamo and Chidera. Chidere onye. Darlington. Iwe onye ebe? Imo State. Ebe na Imo State. Wangene. Ebe na Wangele. Aba. Eh? Aba umokwara Aba. Ịdị afọ ole? 28. Ka ebi si na watch m. Lagos, Shangote. Gị na onye bi? Tomubi. Una nwanne m nwanyị. Gịnị ka ị na-arụ naanị gị jibiri? Ana m eme business. Gịnị ka ị rụga? Gị na business wụ gịnị? Akwụla ọwụ business. Oshi ọwụ business. Gịnị ka ị na-arụ? Enwere m cleaning brand. I'm professional cleaner. Enwere m brand na manage. A na-ehicha ụlọ, fumigation, mal all those cleaning things. Ofostri na Lagos ebe a. Ị nwere ihe eji egbu agwọ. Yes. Ọkwado ya mere enweghị ike. Igbu tụtụrụla agwọ niile nọ n'ụlọ ndị mmadụ laa ya n'iyi. Ọ ya mere enweghị ngo nga fatị nọ gị n'ahụ. Ị nwere ihe eji egbu agwọ. Ị nwere ndị na-arụ gị ọrụ ka ọ gịnwa na-arụrụ mmadụ. Enwere ndị na-arụ m ọrụ. Ka ihe mere na iji chọrọ ka dị lụọ gị ugbu a? Adịla m emotionally. Hey, ọkụkọ Igbo, listen to me. Ị bịa ya with that okay grammar. Unu na-eche emefugharị onwe unu. If you speak up here, if you saw English here, m na-agere nkata moto gbagburu ya. Tọpụra na-adịghị n'ahụ iji English emerụgo onwe gị n'ahụ. Onye eriri eri. Branga besụrụ mbeke asụ. Ajụọ gị ofu ajụjụ n'English na-ege asali. Nwa bingo. Ebe o yiri gị company gị. Aya remove that thing ekpo n'ọnụ. Nwekwa ihe mkpu n'ọnụ. Enweghị ihe ekpo n'ọnụ. Ọnụ ga-eyi onye ekpo amụ n'ọnụ. Ekpughị ihe n'ọnụ. Ọnụ ga-eyi onye ekpo amụ n'ọnụ. Nwa bingo. Enwekwa ihe mkpu n'ọnụ. If you laugh here, I bring you down. Think I'm joking here with you? Sorry, sir. Keris mere eji chọrọ ịlụ di now. Akpakala m uche m ọnụ. So I feel him say Adilam exposed and now no be Adilam settled enough into a partnership. Ị bịara for partnership in English ahụ ịsụ. Now, I draw you different between partnership and ololo. Now, you don't know. Maybe for partnership, maybe for marriage. Now, look English together. Now, I draw you meaning of your grammar. Now, you can defend it. You get joke na bubuto nwe na mana. You get jaka na mebo nwe. O tetra ahụ na opra na adịghị na ahụ. You get respect to guy with Igbo we are here now. Engola ọgwụ wepụ nwa mbụ. Mba. Na family shi dị apụta. Enwere onye ohi nọ na family ahụ egburu egbu. Mba. Enwere onye ohi ka dị ndụ nọ nga ahụ. Mba. Nna gị o ji agba kromoso. Mba. Mpago onye kromoso. Mba. Mmago o ji agbakashi ọnụ. Mba. Nta ma ọ dịghị n'ime. Mba. Ushokwu ike. Don't ya gị bi n'ezigbo mmadụ. Mba. Before nnukwu okwu. Ana m ekwu. Remi ya dara gị na mma. Ọ ya nwere lọk. Ọ ya nwa m ka m ga m daa n'ebe nọ. Ịgbalachi ike.
This girl, I will bring you down and block you. Ebala jike. Mbasa. Mba. Ewa akula. Mbasa. Makula. Egara ụlọ akwụkwọ mahadum. Yes. Ele ụlọ akwụkwọ egara. Abia State University. Gịnị ka egoro? Agụrụ Public Administration. Egotara agụcha. Kemgbe egotara school. Like 4 years ago. What is a pronoun? Pronoun is the name of a person, animal, place. Or thing. No, it's a... Yes. Pronoun is the name of a person, animal, place, or thing. No, it's the name of a person, animal, place. But I bring us English. I'm going to get Jack. You get Jack and my bone with it. I come back. You get Jack and Dr. Tom will open arm. Bring up your English. I form a big girl. My bingo. I form a Damn you, Chileka Bagoko. Now, Gunu would ask Igbo. What I know is that it's not your culture, it's not your language. But if you be from the way they might him again. Ne Krugo could ask to Ben Nage. You get just to spend Nagana Wamu gave us to Bekana Wamoku. The men make a get who that day to Ganukelu Nukala. I'm not what I say will you. I'm not damn you, going in Honogana, say will you. My bingo. And again, when I nipple. When I nipple. On an account or not keeper. How born each other will fall for. And I got Beranga Dano, Napoleon on Gak or no Nihuebi. Oh no, Nihu. Oh, Beranga Dano, or woman Gak or no. Oh no, Nihu now, oh no, Nihu. Oh no, Nihu. Oh, Puri who called Nelu. Oh no, we're in Nelu. Okay. Urana, no Nelu. Adla ha boom work adla bo tagembo. Mba. Nwoke ba ga-enyele ihe na agwa. Some of them trying nara number dependere. Like onya nara ya number. Na like ya mafia. Nigga na nna ga ndo. Ụmụnne ga dị ole? Abụọ. Iwu onye oshi. Mbasa. Ụmụ nwoke ole tarala gị nwere mgbe ha na-ata gị n'anyụ? Mfugi n'anya. Oles mfugi n'anya. Ị ga-enye elu ụdị mkpu ị na-eti. Ouch. Genotype gị? Blood group gị? O positive. Oya, kpọọ phone number gị? 081 31. Watch Italia, well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, ya get share, ya. Awara bag. And watch Italia, get back at the just know what ya taku shares again for what? Subscribe for this place, Kabago. 081 31 38 04 15. Biara.